I am coming there. See, I'm in a meeting, please. Just give me some minutes, please. From which country? Balas Kachano. Balas Kachano. Bushman. Silence. will surely serve more present in the youth. Alas Kachan. Alas Kachan. Alas Kachan. Alas Birikwan. Afambo Honorable Sean Solomon, NWC Ukwese. I'm on Enugu State from Osuka, because the South local government. I'm not going to my Ebu PG, Chief, Thai Chief, Akamareze, Barrister John. High Chief, Akamareze, Atoju Lobo, Chief Barrister, GOG, Ukeke. High Chief. High Chief. Yes. What was the High Chief? Sorry. High Chief Samuel Duro. High Chief. High Chief. From where now? From Atoju Lobo. So, Madam, I'm the young lady never. young lady. The woman leader, Igbo community of the state. Because the youngest among us, The young lady. So she's the Secretary General of Igbo community of the state. I can Mrs. Chisum Richard. I will my Ebucha Chief Christopher Eze, the chairman of Ato Iju Logo, Ohaneze. Oyano Nazo Chief Samuel. Eze one of Ato Iju Logo. I will go into to Muno Eba. Bushman. My Ebu welfare. Adam come from Noji Voto. And in fact, my VP1 happens to be in your midst. I come for the ever. My PG, Igwe Jodu, my VP1 in youth as a wing. I'm with the main wing, youth wing. So VP1 is also here in our midst. Our media and publicity is here so in your midst. The Bushman from the bush. Yes. But he's still living with us. In the town. So because Balas Kachan. Balas Kachan. And don't be a Igbo community.
community. Okay? Yes, Ogun State. Okay. I saw none. I do the proposal. Makama na oh no one going to do. One na go to. I were about which your family take of High Chief. Yes, Ogweji of Nado daughter. Dike the Roman State. Yes. I'm even a member of this palace. So you're highly welcome, sir. Thank you, sir. Afukuramu woman leader in Mahadeze. Ado daughter. Palace Kachane. Palace. So as I'm not known. Okay, I'll draw the right number now, Jesus. Odema Palace. Odema Palace. Hey, if you go to Ojumuna, you have to. Yeah, I work. Yeah. None. that's a good before we have organization as guy play participate the palace of Suya I that's the also I can have Igbo community of the state because now we because teacher we dey agara ilaro Igbo dey Shakamu Ileko we no because teacher o dey about local government There are 20 states, 20 local government. Even as some local government we go community 5 okay so they only Igbo believe how they form the community for long. Like the older base area, I formed in 1986, which is not like 6 years ago. Igbo community, we hall. Again, now that town, not just like that. I may go to the Makaka. I want my papa has so many form Igbo community before the war, and I go Igbo State Union. After the war, the thing is to Igbo community. Now, the community today. So, you have a big town now. I have a Kurana, India state government never even, or never on correspondence, yellow bandy book. You know, idea about book on the Halley again. They book community now for a junior house, they have a community. If we are community and so on. So, and year 2000, the Organization National program. Those who say Igbo community will say they are already affiliated to them. Signed by the very Robert secretary that time. So here's a magazine. Odema Palace. Palace Kachan. Odema Palace. Palace Birikwan. Biko. That's no fair that I'm very up a chair. But around this route, as you need ihe jụọ amachi ọbịbịa bịara ebe a ụmụnne na ụmụnne ọ bụla ọ bụrụ ndị Igbo ya ha ebe ebe ọ bụla ndị Igbo nọ ihe ọma na-adị na ya kwara Chukwu jiri gosi ndị Igbo ndị obodo ọzọ na-afụ anya ụfụ na-asị obodo ọ bụla Igbo na-anọ chi ebe ahụ bụ nwere ihe ọma
obi juru m aṅụrị na-abata n'ebe a fụ ndị Igbo fụkwa ndị m na ha na-erikọ okwu mbụ ya gosiri na ihe ọma ọ nọ ebe a biko ọbịbịa anyị bịara ebe a bụ ọbịbịa ụmụnne ka anyị gwakwa unu na ya bụ Igbo kọmuniti bụ nnọkọta nwanne na nwanne anyị bịara ịkọ akụkọ ndị ọzọ maọbụ ndị nke ọzọ enwere otu dị iche iche mana nke a ihe gbasatara gọọmenti ihe gbasatara ndị Igbo na mkpagbu ndị Igbo na-enweta n'aka gọọmenti na mkpagbu na nke a na nke ọzọ mere ma ọ nweghị onye na-ekwuchitere ndị Igbo ma ọ nweghị onye na-asị na ihe a bụ nke lụrụ anyị na anyị apụta na ihe a kwesịrị ka enye ndị Igbo ya kpatara anyị ji wee lee anya si na-agakwa ma ebe ndị Igbo nọ na mpaghara dị iche iche na kọmuniti ka anyị kpokọta ha niile ọnụ maka na akpụkpọ mamịrị ọnụ ọjọọ ụfụfụ ya kpatara na gidigidi bụ eze ụtọ anyị niile na ebe a iru anyị dị n'iche n'iche mkpa na-akpa anyị dị n'iche n'iche mana gịnị anyị azị na Igbo niile na-asụ n'olu n'olu mana hapụ ụkwara ọ bụla ofu anyị chọrọ ka ndị Igbo niile jụrụ ofu iko na-aṅụ mmiri ọ bụrụ nke wee jee mitin itigbo nsogbu who are you who develop you from there ewebe onye iro from there asị onye abajọ mmadụ na onye abajọ mmadụ from there asịwa na onye nke a bụ onye nka ihe Igbo kọmuniti pụtara na ndị Igbo niile fụrụ onwe ha n'anya n'ezie e nwere Hausa kọmuniti e nwere Igbo kọmuniti mana abịa na Hausa kọmuniti e nwekwara Arịwa abịakwa na ndị Igbo kọmuniti ime bụ gịnị na anyị bụ ndị Igbo ka anyị fụ n'onwe anyị n'anya ka anyị jiri ofu iko na-aṅụ mmiri ọnụrụ ube nwanne agbala ọsọ anyị bụ ndị Igbo kọmuniti apụtago ịgagharị 20 local gọọmenti n'ime 20 local gọọmenti a enwegasịrị other towns nọ n'ime local gọọmenti ndị Igbo na-eme ọfụma ha gbakọtara ọnụ nwee association anyị ga-akaba ahụ fụ na anyị ga-aga ebe ahụ kpọkpọ ha lekwa ihe dị ụta na ọgwụgodoro ihe ọbụla pụtara ọnụ onye ọbụla ọ bụ ofu kọp ruru anyị ncha anyị nche ekele onye ọbụla nwere ahụ lawa ọ bụrụ nke ọ ya eme na unu gawa na anyị ma ndị na-eri na o nwere nke anyị nwere uru ọbara na anyị na-aga ebe a anyị pụtara for everybody and for nobody and our vision bụ to unite every Igbo people apart from other association ọ bụla enwe ka anyị fugodi ihe ahụ mere unu ndị Igbo ji wee sị na afụrụ nwa ha n'anya ma ọ wee kwuo omume Igbo kọmuniti mee ya ka ụwa niile wee fụ ya n'anya dịka m si ekwu okwu ọ bụrụ naanị m onye ga-ekwu okwu anyị ka nwere ndị ọzọ like Chief Barrister George Okeke, our legal advisor, is still here in our midst. So biko ka m hapụrụ ya ka ọ gbazie m obi because ọ bụrụ sọsọ onye nwere anwụ ka a na-agbazi ebe m kwudobere ka mmadụ Palace Kachanụ Palace Kachanụ Adịma Palace Eze Udo adịkwa m loyal Eze Igbo adị m loyal eji wee soro otu ije abụ ka m kọwatara gị na adịgo m loyal and adịgo m loyal. Welcome. Adịgo m loyal and ihe ji soro obi ije a ihe ji wee kọwa soro obi ije a bụ ka m gwa gị ka m gwa Eze Igbo na adịgo m loyal. National oyibo. O nwere oyibo a na-asụ kịta. Obedient ka ọsọ loyal. Obedient bụ Igbo bụrụ oyibo. Kịta. Ebe anyị nọ kịta. Obedient kịta bụ Igbo ma bụrụkwa ma onye ọbụla dị obedient. Nke ahụ wee dịkwa ya ụlọ onwe m n'ebe a so wee kwụsị ike na ya bụ Igbo kọmuniti. Ihe nji wee kwụsị ike na ya bụ Igbo kọmuniti bụ na ọ bụzi ihe a chọrọ ka anyị jikọta onwe anyị ọnụ maka na anyị ameela ịchịkọta Igbo ọnụ n'ọha na eze nke mụ na onwe nso wee fụ nsogbu niile dị n'ọha na eze na-ekwerọ imekọta especially ebe na nke Ogun steeti
ọ dịzị aka ọha na eze Ogun steeti abịa bụrụzie etu a Buhari si wee na-achị Naijiria na kama Igbo ga-abụ otu ọ bụzara nghasa ka a ghasasịrị anyị ncha niile anyị wee na-ekpe ekpere kedu ka e ga-esi wee mezi ihe a ka ọ dịba ka o si wee dị na mbụ maka na mgbe mbụ ka anyị si na ọ na-adụ dọta lokal gọọmenti ihe anyị ji bido bụ Igbo Traders Association ebe a ka anyị bidoro Reverend Dr. Ibe first chairman Igbo Traders Association ebe a ka esi wee chịkọta ndị Igbo ọnụ Igbo Traders Association a na-eme ọ na-aga ọfụma esi from Igbo Traders Association a na-emekwa ya every Dr. Ibe ọka nọkwa ndụ because history anaghị eruzo history that man Reverend Dr. Ibe anyị na-eme Igbo Traders Association ahụ ọha wachịkọtara ndị Igbo niile nọ na adodota lokal gọọmenti ọnụ mgbe ahụ enweghị elitin like ọhaneze Chineke na-eme ndị Igbo enweghị nsogbu under that Igbo Traders Association ya na-anọgide asịzi ya na because of politics of Nigeria ka esi na-eme politics Nigeria mgbe a na-asị na Igbo ewe eze o wee wute Ojukwu ihe a na-ekwu na Igbo ewe eze wutere ọdụmegwu Ojukwu ọka dị ndụ mgbe ahụ and a na-ekwu na achọrọ ka onye Igbo chia Nigeria Igbo president ga-esi n'ala Igbo were pụta Ojukwu wee sị abịa na Nigeria kịta ndị Igbo gbasasịrị agbasasị o wee bụ na ọha na eze aghasa anya ndị Igbo ọkara mụ na-eso nwefu na steeti ọha na eze bịa aghasa ndị Igbo na steeti anyị nwebụ ndị na-esokwa ọha na eze na steeti enwere okwụsị rest of mind n'ebe anyị bi eso m like mụ abụ member of this palace ọkwa ọha na eze bụ ka anyị wee wee problem na palace a otherwise gịnị ka m na-achọ were m na ya na-eso okwu ewere m si oke adị m afụ ụzọ kịta afọ na m ụzọ ka nnachi ebe a ka anyị nachi ya azụ ebe anyị si wee bido Igbo community bụ ihe anyị na-achọzi kịta ka anyị were ewe hazie ndị Igbo dị mma oke ka m finish okwu a na-ekwu 2023 ka anyị na-aba na election year o nwere ihe ọzọ community si na-again Hausa community Igbo community Igbo community ihe a na-again from gọọmenti bụ ka ka gọọmenti ga-esi wee nyere communities aka o wee bụrụ na ka anyị na-abazi election year kịta anyị suppose ịchịkọta onwe anyị ọnụ wee weta ihe anyị chọrọ from gọọmenti anyị need be united now ọ bụrụ na o nwere mgbe anyị need united ọ bụ kịta ije anyị bịara taata bụ ka ọ ga-abụ ọ bụrụ na akpọ oku like PG kwuru ọ bụrụ na ọ nwere ihe ndị Igbo chọrọ iweta na steeti ezie ozi Igbo community na local gọọmenti ọ bụrụ mmadụ na-abụ ma mmadụ ịtọ aga na steeti then ihe ahụ ewetara ka o nwee ike ndị nọ na local gọọmenti enwere ike ịdị na-aghọta ihe na-eme na steeti nke na-anaghị eme kịta under ọhaneze so ije anyị na-aga bụ anyị na-achọ ka anyị hazie Igbo community na steeti anyị ewechabe ha executives anyị complete mana anyị ewego PG anyị ewego youth wing anyị kịta na steeti adịgo oke mana ọ bụ ọsọsọ youth wing ka anyị ga-eji rụọ ọrụ a so ka anyị na-agagharị anyị wesie nke gagharị up and down gagharị around almost everywhere enwere Igbo community ka anyị nwee ike ịhazi steeti executive owezi oku akpọrọ ndị Igbo apụta n'Igbo mgbe ejere June 12 ọkwa Igbo community ka anyị ji jee June 12 abi anyị ji Igbo community wee jee June 12 gọọmenti recognizere anyị the last one anyị jere kịta bụ mgbe speaker of Ogun State House of Assembly mgbe akwamozu mama ya anyị ji Igbo community wee jee gọọmenti recognizere Igbo community so now gọọmenti of Ogun State Igbo community ka ha mana Igbo community agaghị abụ sọsọ mmadụ na-abụ ma ịtọ n'ebe a anyị chọrọ ka ọ bụrụ ihe ga-aga round the whole of Ogun State
and ọrụ ahụ abụrụ obere ọrụ mana anyị bụ isi na anyị ga-arụ ya. First of all, a na-agagharị na-achọkwa ndị ga-enyere anyị aka. Igwe Jọju ekene dịrị gị isi na Ado Delta local gọọmenti wee pụta and ị na-arụkwara Igbo community ọrụ. Ịta ka esikwa na-ekenekwa ndị most members sikwa Ado Delta local gọọmenti pụta. Ado Delta local gọọmenti nọ n'isi Igbo community. A na-ekene onye ọbụla Ado Delta local gọọmenti wee na-asị biko nụ ka anyị yụkọ ya bụ mamịrị ọnụ ka ọ gbọọ gịnị ụfụfụ dịka our youth leader si were kwu and our PG si were kọwa. Ekene m unu ije anyị na-eje bụ ije ka anyị na-ebere ifu na Chineke mee ebere ọ ga-amịtara anyị mkpụrụ. Ekene m unu balance kachanụ. Achọrọ m mmadụ na-arụmetọ n'ajụjụ. Igbo community kwenu. Mebe alụ egwu ya na-egwu nwere ajụ njọrọ ịjụ Dibo. Ihe ejiji ịjụ barrister GOD Okeke ka chọrọ ịjụ ajụ a. Dịka ozu egwu anyị na ọha na eze disappoint go Ogun State. And ha chọzi Igbo community na-akọ Igbo gana. Anọ ewetara anyị Igbo community eji nye anyị secretariat Boston Kent. So my question to you, oge ahụ contest election nke mere na Shagamu to Austin ọnwa na-akụ ka e dị na ma eji wee jee that election. Anyị zọrọ election n'ọdụ ọhaneze. Mụ zọrọ election n'ọhaneze. Onwere ọzọ m ga-aza. My joy bụ na ihu bere ebe a nwụọ mba m. Maka ọ na-ajọ ndị mebisie wee chọọ ka imezie. Problem anyị nwere na Delta here. The bull will the cause of it. My joy about this is Piero. This is a chairman from Ato. At least the rest. 1, 2, I know them. But where Ruge? I know this zone of a 10. Maybe we see no the bull be here. No one I marry as meeting like palace Igbo. Where we run the other side, the hand has now zoning from LCDA back to zoning. You hear the bro? You hear the baby head over that? Election Matthew Joe Bata. Today. This is my brother mother. Or a delegate. This is a delegate. I am a delegate. Everyone boy has your moon. Unanoquia. Unanoquia, or the head is never. Everybody that do. We carry here. 5 local government, if I'm not mistaken. And each of us will put 35,000 naira. 25,000 naira book, ego, building levy. 10,000 book, burial levy. Or member and us in case. Umunema Aramelu. See to an every CNI. Where really go for you?